Diji na ọba ji. Gịnị obodo diji? Onye obodo diji? Ụmụnne m, onye a ga-akpọ diji bụkwanụ onye nwere ike ịkọta ji, kọọ ya ọfụma, kọta nke ọ ga-elinwu ya na ezinụlọ ya, ụmụ nwunye ya, maka mgbe gboo ndị be anyị nwoke na-anụ ụmụ nwanyị ọnọmọne, ndị ọbụla na-anọ na mkpukie na ụmụ ya, ya nwa anọdụ n'obi ya alụta ya bụ ji, nwa ọba ji ebe a ga-eke ya bụ ji, kee nke dị ga-adị maka arụ ọzọ nke a ga-akọ, ketakwa nke a ga-ele obele maka inweta ego, na nke a ga na-eli eli. Onye bụ diji, onye gbasi ike, dimkpa, dị ike n'ọlụ. Kedu ife bụ ịkọ ji? Ịkọ ji bụ ife eji malụ ndị Igbo na ndị agbụrụ ndị ọzọ. Nwoke na-akọ ji ga-ebido ọkpọrọ ụmụ ya ma ọ bụ na ọjọọ tutu akọ ji. Mmiri ndo arọ daa, mmiri izizi na-ezo n'arọ, eje kwuo ana, wuo ezigbo ana, tinye ife na-azụ ana nri, etinyesịa ya, ewelu na-echelu mgbe mmiri ga-ebido kwụrụ izo. Tutu mgbe afọ, ụmụaka ma ọ bụ ya bụ okenye na-egbu ife a na-akpọ alụlụ. Ya bụ ife ka eji ebu ụzọ etinye umeji ka e wee gosi ka ọ ga-esi too maka inweta anwụ. Ụmụaka jikwana igbu alụlụ akpa ego maka ụmụaka nọga na agụmakwụkwọ nke a na-akpọ elementrị na ndị nke sekọndịrị. Ekwusi anya bụ alụlụ, a na-adị n'ibe a na-akpọ 50 ma ọ bụ 100. Elee ya, ole nweta ego, enye nne na nna bụ edebe, eji enyefe ego nke a na-akpọ mpoketi mọni, ego eji enyelu onwebe aka wee na-etinye nke nneba na nnaba na-enyeba. Ụfọdụ ụmụaka na-arapụkwa n'ụlọ ya nne na nna bafe, ewelu wee na-egote alụfa akwụkwọ na ife olili na ife ndị ọzọ. Ọ na-enye ụmụaka obi aṅụrị, na-emekwa ụmụaka na-eto ọfụma, na-amụta ife dị n'ịgba mbọ. Mgbe a ga-egwusi ya na mmiri zobe, a na-echekwanụ n'ọba wepụta ji. Mbọsị ya ga-akọ ji, nna ya bụ diji awa ji n'ibe ka a ga-esi suye n'ala, tinye n'ala, etebe nke ọbụla ga-enwe ome. Ụfọdụ na-abụ mgbe a ga-akọ ife a ga-etinye ya, akọọ etinye ya bụ alụlụ ozigbo. Ụfọdụ na-abụ etinye alụlụ, mgbe ji pupụtawere ome, etinyezi alụlụ wee gosi ome ji ka ọ ga-esi too. O nwee ife ọzọ a na-eme n'ịlụ ji. Mgbe a kọsịalụ ji, a na-akọkwa ife a na-akpọ ọka, ya bụ nke ndị oyibo na-akpọ maize, n'akụkụ ife egwu ka ebe a kọọ ji. A na-akọ ọka, kọọ akwụkwọ nni inine, enwere ike kọnye ife a na-akpọ egusi. Ya bụ egusi ya na-erifu, a na-akụ ya na-akụ ebe afọ. Ife ọzọ enwere ike ịkọ, mana ka ọ ghara iri nne ife akọ, ife na-azụ nni ana na-ewepụta na anwụ ghara iri nne too much wee mee ji ya mee ma ọfụma. Mgbe a ga-akọsị ji afọ, akọọ ọlụ nke izizi, alụ ọlụ izizi, enye ji n'izu omezozo, enye ji ohere otobe. Mgbe ome ga-apụta nke ịgabazi na na-etinye bụ alụlụ wee kwụbasịa ya, ọ na-aga. Olukwa izu one ma one ka alụsịghị ọlụ nke izizi, eje lụọ ọlụ nke ịbụọ. Mgbe afọ ka a ga-eji tinyezi ife a na-akpọ ịma ji. Nnukwu ọtọsi ma osisi nke tokarị alụlụ sie nnukwu ike ka a ga-ejizi kwụba n'etiti ife dịka ukwu ji 3 ma 4, kedo fancha na ofu osisi afọ ka ọ wee na-aga. Kedu ife eji eme nke ka anya bụ omeji nke nwa abụba akwụkwọ ji wee nwee ike inweta anwụ afọ na-eme anwụ na-acha ndị ji ji eme ọfụma, wee na-abata wee na-aba ji ka ọ na-enweta mmiri na nri nke dị n'ala, o jirikwa n'anwụ wee na-enweta nke ọ kwesịrị inweta, ife na-enye ji ndụ. Ma ga-amasị ya, ya bụ omeji ga-esoro ife ama a na-agba ọkpa wee ma a na-elekwanya bụ akpa, a na-eji ọtọsị
emie jirikwa osisi ndị ọzọ siri ike. Arapụ ji ọ na-eto, ọka na-eto, akwụkwọ nri eji esi nri ya na-eto. Mgbe ife ndị a mee, oge iwe ife ubi lu, a na-ejekwa n'ụtọ osisi mgbọba ji akpọnwụsịgo, ejiri nwayọọ gwuo ji wee gwupụta ji. Mgbe e gwupụtasịrị, edebie ọ na-abalị ọnọ ma one wee gbasie ike. Nna ji nwe ụlọ bụ di ji nwee ọba ji. Etu nne si nwee nwụọ ede ka esi nwee ọba ji. O jee n'ọba ji, enwee ogirisi dị gị ya maọbụ isi okwuolu dị ya, tinye n'ibe n'usoro. Ewelu ji arọọ ya ndị obele ndị nnukwu wee welu ekwele a na-ewepụta na nkwụ wee kedosie ya n'ibe kwụsịa ya. Na ịfụ ya ifu usoro eji kwụ ya, ịfụ na ndị nna nna anyị fa na ndị nna anyị ke na-eteroli aka na-akwa nka, maka ịfụ ya ịfụ mma. Ọwa ọgọdụ ya n'ukwu, obulu oche ụmụ nwaanyị a na-akpọ nwaanyị nọdụlụ okwu wee nọdụ mee ya, ekechasịa ya, kee ya iche. Nke a ga-elele ụmụ ebe ọ dị, ọ wepụta ya. Ndị nwunye na ezinụlọ ya achọ iri nri, ọ wepụta nke a na-eri na-enyefa. Nke a ga-ele nke ndị oyibo na-akpọ subsistent farming, ọ bụrụ nke kọmashal, mana a ga-ele obere a ga-eji na-enwetakwa ego wee lụọ nke ọzọ na-eri. Debekwa nke ga-abụ arọ ọzọkwa ewee kọkwa. Ọkwana ya bụ ịkọ ji a na-eme. Ya bụ ịlụ ọrụ ugbo na-ekụziri ụmụaka ife. Ọka nke too mgbe ọ ga-eto, mgbe afọ ka eji anọka. Apụta etu ezinụlọ anọkọ, egbuo ọka ka aka, enwe ife bụ ube, eweta ube, aṅa ọka ruo ube, ezinụlọ anọdụ n'akụkụ usekwu na-atọ ọka na ube, ezinụlọ a na-atọ ụtọ. Ọkwụna ya bụ ụtọ na mma dị n'ezinụlọ n'ịlụ ọrụ. Mgbe a ga-ewe ife ubi, ilozo ahụfụ dị n'ịlụ ọrụ, ọ bụrụ ahụfụ na ịgba mbọ. Ya bụ na ịgba mbọ dị mma, ịkọ ji dị mma. Ya bụ nke a na-akpọ agrikọlchọ na farming subsistent. Si ya tụpụzina ya, enwe usoro eji akọgasị ji kịta ndị ọgbara ọfụ na-ewepụta mma a na-akpọ ịlụ ọrụ ugbo azụ ụlọ. Ọ dịga mma, mụọ ya na-agba mbọ ka ị nwee ike. Onye ọbụla ama abụ onye ọrụ ugbo, mana ka ị nwee ike kọta. Ọ bụrụ inine, ọ bụrụ nke a na-akpọ vegetables, ụmụ akwụkwọ nri, kọọ iwelu na-enyere onwe ya aka ebe ọbụla ị nọ na-anwa. Onye ọbụla ama abụ banka, onye ọbụla ama abụ nka, mana nke ị nwere ike ime ya bụ ịlụ ji amaka. Ọ na-ewepụta ịkụziri ụmụaka ka esi alụ ife wee lụpụta, nwetakwa ego, gbaa mbọ. Mgbe a ga-ekesi ji, ọba ji ma mma, ya bụ nwoke kọọ ji na ndị ezinụlọ ya a na-enwe aṅụrị. Ndị be anyị ka ọra nnọọ ọfụ. Daalụnụ.